Ọhaneze ndewone gee ntị ịwụrụ nwa afọ Igbo. Ọ dị okwu m ji bịa taa. Okwu a m ji bịa taa ọgịrị. O nwere otu ihe maọwa abụọ maọwa atọ nke bụ ihe ji na ọtụtụ ndị mmadụ anaghị agacha n'ihu n'ala Igbo taa. Nke mbụ m na-arụtụ aka taa wụ nwanne chọrọ ịga n'ihu, elekwela onye aka ya dị ọcha ga-eje tụọ atụmatụ igbu onye dị otu a, onye na-adịghị ihe o mere n'ihi ọ gbawara onwe ya mbọ ga-esi ka ije gbuo ya n'ihi ọ bakala gị, n'ihi ọ kpakala gị nkụ. Ịma nwata kpaka ibi ya na nkụ, asị na ọ kpara nkụ ahụ n'ọhịa ọjọọ, n'ihi na asị na ịkọwa ụlọ achọwa ndị ogologo. Ịmara na ọtụtụ ndị wụ egbuo pịam n'ime ọhịa ha fa n'ụzọ bịa jụọ onye egburu. Ihe m na-agwa gị wụ etikwere aka na ihe ọbụla gị ga-eme ka achọta ọbara onye aka ya dị ọcha n'aka gị. Nke ọzọ abịa wụrụ ịchọ iwu ọgaranya, so ụzọ ka ekwesịrị nke ga-enyere gị aka ka ị wụrụ onye ọgaranya. N'ihi gịnị? Onye ji igu ka egwula eji eso. Gịnị ka m na-akọwara gị? Ya wụrụ ma ị chọrọ iwu onye chọrọ ịfụ ndụ, ị ga-esokwe n'ahịrị, ị ga-esokwe na ọnọdụ, ị ga-esokwe na ndị nwere anya ime mmụọ a na-eji afọ ndụ. Ị chọrọ ịfụ ndụ, awụkwala onye nkọtọ, nkwucha, nkọcha. Ikwucha gị ekwu ebe ikwurula ekwu, ịkọ ebe a ga-akọ ebe a, isi n'aka nri ga-abara n'aka ekpa, ga-esi n'aka ekpa ga-abara n'aka nri. Ebe ọbụla ị gara ọwa ikwukwu. Gee ntị m agwa gị, ịchọ ka ịba uru wefuo aka na nwa ụlọ ala adịghị ọrụ bekee ọwụ. Ọtụtụ ihe ọzọ m ga-achịrụkpụ aka taa ahụ otu agwa rere ure ka ọtụtụ ụmụ okorobịa anyị taa na-akpa na ụmụ agbọghọ anyị na-akpakwa ya. Agwa ahụ rere ure ọgịnị? Ọtụtụ ụmụ anyị na ụmụ okorobịa anyị taa aghọọla onye akpala aka na ha ọbụla gị chere oge Chineke. Onye adịghị ọrụ ọ na-amụ chere oge Chineke. Onye jiri akwụkwọ gụọ akwụkwọ gị chere oge Chineke. Onye asị ya nwaanyị asị ya shimari ya sọ dịghị ya mma, ya shimari ahụ shigekwu ya shichaa ya, ọwọ gaghị so eri ya. Gị nwata a na-agwa gị were ihe ibe gị kpọrọ ha ga-ajụ. Ị ga-epi fonu n'ụtụtụ, ị ga-epi fonu n'ehihie, ị ga-epi fonu n'abalị. Gesi ọhụ ha ka gị mma. Lekwekwe gị
lekwa ọdịda gị. Anaghịghị amụ aka ịkpa na nka. Ejighị amụ aka ịkpa na nka. Ihe ọbụla ị chọrọ ịwụ n'ụwa a ị ga-awụ, ma ọ bụrụ ma ị ga-agba mbọ ịlụ ọgụ lele ya so. Awụrụ onye ga-enọ na-eche na udu ị na-ewere mmiri na-awụju gị. Ịpịa fonu n'ụtụtụ, gaa pịa fonu n'ehihie, gaa pịa fonu n'abalị, ịpịgide fonu gara achọ eti mkpu sị ha fọne m aka, ha fọkwane m aka, ịpịgbuole m garịrị m ha fọne m aka, gị na-apị fonu. Jee chọọ ọrụ aka mụọ ịjụrụ ajụ, jee gaa akwụkwọ ịjụrụ ajụ. Ediga ebe ọbụla ị gara ga wụrụ ọbara osu, ikwekwe ga efu ebe ahụ ọnwa ọbara osu. Ọdụ onye wụ mmadụ n'anya gị, nne gị na nna gị awụghị gị mmadụ, ọnkụl gị awụghị mmadụ, ndị niile gbara gị gburugburu awụghị mmadụ, ndị enyi gị, ndị enyi ndị na-enwewo ndị alaeji agbochi n'ịka mgburugburu akpị ya wụ mgburugburu akpị. Ndị a ndị gbụghị ya na ala bekee wụ ndị ọgwụ, ndị ṅụcha ọgwụ ha n'ịka ha aka ya la apụla ala ga-amụta ya jee sọwa ojiji onye bara uru. Ndị nika ị ga-ịga n'ime ahịa iji jee zụ akwa ikwechiri iyi ka ị ga-ezụrụ yiriwu ka ị ga-ezọgide ụkwụ laga. Aka emetụ na aja, aka ugo ebe na aja ọwa ha gị. Aka emetụ na aja, ị gaghị achọ ka ị rụọ ha ọbụla gị. Ị ga-enọ na-akọcha nne gị na nna gị. Nne gị jila iji ba ha ụba, nna gị jila iji wụrụ ha ọgaranya n'ihi awụ ihe ndị politik. Gee ntị m agwa gị, ịnọ na 40 years, ịnọ 28 years, ịnọ na 30 years, ịnọ na 38 years, ị ga-anọkwala ụlọ na-eri mama thank you. Olee onye ị ga-etote echi? Egeta m, egeta nne gị, egeta nna gị? Olee ihe ụmụ gị ga-ekwu sọ hịhịara gị iji nyejufu ha afọ echi? Edigo ọrụ ebe ị na-aga ịfụ ebe ahụ ọbara osu, ma ịlụ ha ọgụ ga-elu ọga gị kparịwa. Ị gaghị ịgọ onye na-akụziri gị ọrụ ndụ. Ga-ekwentị m agwa gị, mmiri dọkwara n'eji, ọ dọkwara na nkịta nwa nkịta. Ga-ekwentị m agwa gị, ihe ọbụla ị na-eme uche gị dịkwa ya, n'ihi mekwa elu umeala. Nwatakịrị si nne na nna ya agaghị ihi ụra, ọ ga-ebaje ihi ụra? Ga-ekwentị m agwa gị, ọkwa nwata ulie nne ya na nna ya elu, ọgọdọ lejikwa awụchi anya. Ga-ekwentị m agwa gị, ihe nkịta mere ma ọ dị ime lejikwa eme ụmụ ya na-anaghị eji asa anya ngwa ngwa. Ma ekwentị m agwa gị ọzọ, mmiri mgbe abịa na awọm ọ gara gbabebele n'oke ọhịa, ntị gị o ghekwere oghe. Ma agwakwa gị ọzọ, ụwa a nwata lụfuru iko ụgbọghọrọ amaghị na o lufuola abụ akwụkwọ nri. Ntị gị o ghekwere oghe ka m gwa gị ọzọ. Ọwụkwa agwọ leji asọfụta mmiri ya leji eshi ya, ntị ọ dịkwa ya? Wụkwara ma ntị adịghị, gakwa je zụrụ ntị. Ọkwa ha na-eji ekwekwa akwa ehi meme mpi meme ọdụ, ewere ọdụ ya gba egwu, ewekwere mpi ya ṅụọ mmanya. Ha anyị kwere ekwu okwu awụ ndị mụrụ egwe ka anyị anọkwaghị ebe a taa. Otu akwa otu ọ ga-awụ echi ma nwanne echi ma ọ n'afọ ọbụla ọ ga-awụ, oge ga-eru nwa ndụ a anyị nwa agakwaghị na ya. Mana okwu a nọ n'ihu efere mba ụwa ga-eno ya ruo ebighị ebi. Uche gị dịkwa ya, were oge gị kpọrọ ihe, were oge gị kpọrọ ihe. Ọchịfụ eziokwu bụ ndụ, ma okwu asị bụ ọnwụ. Nwafọ Mbaise were oji ya. Uche gị dịkwa ya, asịkwala ada onye gwara gị. Ọ dị n'ihe m ji bịa taa. Ọ gara awụkwa happy new month.